n'isi ụtụtụ, chi ejupụtala m n'ụzọ ebe m na-achọ onye dị ka gị. Ahụrụ m ndị yiri gị n'ụzọ, mana o nweghị otu onye dị ka gị. O nweghị ebe ọzọ ụdị gị dị n'elu ụwa. Achọrọ m n'Ariaria Aba gaa ruo n'Ọchanja Ọnịcha. Ụkwụ m masara n'Ọgbete Enugu ruo Ori na Ogumabiri Owerri. Ime nchọcha niile a m mere, ahụghị m ụdị gị ebe ọzọ. Achọọla m n'ala mmụọ, jụọ ese gị na mba dị iche iche. Ajụọkwala m onye kere gị ajụjụ ma o nwere ebe ọzọ ụdị gị fọdụrụ. Ụdị ya adịghị abụọ n'elu ụwa. Akwọrọ m aka kee ya bụ ọsịsa ya. Ị bụ okike ọma pụrụ iche, ma n'ihe ma na nzuzo. Ụdị gị dị ụkọ n'ụwa niile. Chi kere gị kere mma. Ndị yiri gị ka nkụ n'ụwa, mana o nweghị otu onye dị ka gị. Ilezi onwe gị anya n'enyo, iti onwe gị aka n'obi sị, abụ m ọpụrụ iche. Ụdị m adịghị abụọ n'elu ụwa. Ekwesịghị m ile onye ọzọ anya, n'ihi na ekere m ka m dịrị iche n'ụdị nke m. Mmadụ ibe m agaghị akparị m, nke a ga-eji eleda m anya n'ụdị ọbụla. Agbanyeghị etu ụwa si dịrị m, abụ m ụdị m nke ikpeazụ. Jisiekwa m ike ugbu a ị hụrụ m. O nweghịkwa ebe ọzọ ụdị m fọdụrụ. Ndewonu, abụ m Nwaada Sọpụrụchi Ann Alugbe. Nọdụnụ mma o.